Ọkọdị n'ịga nna agbafu Igbo ka na-akpọ nnukwu alụsị ndị Igbo dogbu aka na-ekpula arụ nwa tụkwa na Igbo ya dịkwa m ndụ ka alụ nka ogini dị ebe nwata na-ebekwa akwa na-atụwa aka ma nne ya anọghị ya nna ya ga-anọ lelele ife nwata na-eli na-ekwe n'isi na-akọkwa ụkọ n'isi malụ na-efe afọ na-atọ lelele onye asị ya jide ego oji ya gaziere ya malụ n'ife afọ mere amakakwa eto dike na nke o mere omekwakwa ọzọ ka ndị na-enwerọ ntị wee fụnanya Igbo biloniya si njọma ijem ọnụ njọma ala ndigo njọma efolo n'ose tigo njọma egwu eche ntigo njọma Igbo biloniya si njọma ijem ọnụ njọma